Ụtụtụ ọmanụ ndị ikwu ndị ibe nakwa ndị enyi, unu asaala chi. Eji m aka na niile rahụrụ ụra n'elu akwa ndị na dị iche iche ma kulite n'ụtụtụ a na ndụ na ahụ isi ike. Ọ bụrụ otu a ka o si mee, ka otuto na nsọpụrụ na ọjọọ mmadụ chara Chineke anyị bi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị Ositadịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka nna ya nọkwa n'ụtụtụ a dịka nsi anọrị n'oge ndị gara aga. Ngwanụ ka anyị gaa n'ihu. Ihe a ga-elenye anya na ya n'ụtụtụ a bụ ihe a na-akpọ otu ọgbọ, otu ebiri, otu uke. Otu ọgbọ, otu ebiri, otu uke. Ụzọ aha atọ a mkpọrọ bụ otu ihe ka ha pụtara, mana dịka o si wee dịrị, ọkwa mba na-achị n'olu n'olu. Otu ihe ahụ ka aha atọ pụtara. Kedu ihe bụ otu ọgbọ, otu ebiri ma ọ bụ otu uke? Otu ọgbọ bụ emume a na-eme n'ala Igbo nke doro m anya n'ọtụtụ ala Igbo nke mma, na ebe mmụọ si n'ọtụtụ ebe ndị ọzọ sikwa n'ala Igbo. Otu ọgbọ bụ omenala ma ọ bụ emume nke ndị a mụrụ n'otu afọ, ndị a mụrụ ihe dịka afọ na-abụ afọ atọ, afọ anọ, mana ọ ga-akarị afọ ise. Ha na-agbakọ ọnụ, ụmụ nwoke, ndị ntorobịa ụmụ nwoke, ha na-agbakọ aka ọnụ mgbe ha ruru ihe dịka afọ 12 ruo n'afọ 15. Ha na-agbakọ aka ọnụ wee nwee ihe a na-akpọ otu ebiri maọbụ otu uke maọbụ otu ọgbọ. Ka ha na-aga, ndị nke tọrọ ha bụ ndị nọbụ n'otu ọgbọ ga na-atụziri ha aka ka ha si aga, ka ha si na-eme, ka ha si eme na-aga, na-akwara ha ukwu, akwara ha ụzọ. Ka ha na-aga, ka ha na-amụta ọtụtụ ihe. Ka ha na-eje na-etopụtakwa, ka ha na-amụta ọtụtụ ihe, maka na otu ahụ kwa ka ndị agha na-akụziri ha sikwa gabigakwa mgbe nke ha. Otu ebiri abụghị ihe onye tọpụta ọbanye, mana ọ na-enwe afọ mmadụ ga-eru, asị na onye dị otu a na o toruole iso ndị ọgbọ ya wee na-emekọ ihe. Ụka nsi gwa gị, ọ na-amalite na mgbe nwa okorobịa nta gbara afọ 12, afọ 13, afọ 14, mana ọ gaghị akarị afọ 15. Mgbe ahụ ka onye ahụ ga-abanye n'otu ebiri, otu ọgbọ maọbụ otu uke. Ọ bụrụ ụfọdụ obodo, ihe dịka obodo a na-akpọ Ọhafịa na Ogbo na ndị ọzọ dịgasị iche iche gbara Ọhafịa gburugburu, a na-edipụ nwatakịrị mgbe ọ gbara afọ 12 ruo n'afọ 15 ka ọ jee gbata nnụnụ n'ime ọhịa. Ọ bụrụ na nwatakịrị a pụọ were ihe eji agba nnụnụ gbata nnụnụ, gbata nwa nnụnụ, ama na o topụtara nwoke, o tozuo onye nwoke, ọ bụ mgbe ahụ ka a ga-eme ka o soro ndị a mụrụ ha na ha n'otu oge. Dịka otu a mgbaru na aha a na-akpọ otu ebiri, otu ọgbọ na otu uke, ọ na-enwe aha eji ama otu ọgbọ ọbụla n'ime obodo. Onwe ndị ga na-apụtasị, a na-esi n'ụlọ ama mma, nke a bụ aha otu ọgbọ na-aza. Ụfọdụ nwere ike sị nke ha ga-aza bụ nwanne amaka. Ụfọdụ nwere ike pụta hiwe aha nke ha dịka nwanne dị ụtọ. Ọtụtụ aha ka ha na-aza, ịkpọ ha n'aha aha mara otu ebiri na-ekwu maka ya n'ime obodo. Otu a ka o si aga. Otu ebiri ọbụla na-enwerịrị ihe ha na-emepụta, bụ na mgbe ha nọgidere ruo afọ nka ha, ruo mgbe ha katara ezigbo ahụ, ha si na otu ebiri wee mee gịnị pụta. Onwezi ihe a na-eme n'obodo, a na-akwa akpọ ha, ma ọ bụ ọrụ ụzọ, ma ọ bụ ọrụ dị iche iche, a na-akwa akpọ ha, kama na ihe ha mere mgbe ahụ kasịrị ha ike, ha ka gbasiri ike bụ okorobịa ka eji echeta ha. Ọtụtụ otu ebiri n'ime obodo n'ala Igbo nwere ike inwe mkpebi si na ihe ha ga-arụ bụ ụlọ akwụkwọ ha nke ndị gọọmenti na-anaghị etinye anya na ya. Ha ga-eke ajụ n'ume si na ọhịa ka ha ga-arụ ka e were chetakwa ha mgbe ike gwụrụ ha. Ha ga-ehiwe ụlọ akwụkwọ ahụ, rụọ ya, rụchaa ya, mezisie ya, ụmụaka a na-agakwa ebe ahụ na-agụ.
ha anaghị atụkwasị gọọmenti obi, anaghị atụkwasị ewere anya tọgbọ n'ebe gọọmenti nọ. Ọ bụ mgbe gọọmenti mere ebido mewe ihe ahụ. Maka na ndị Igbo na-atụ ilu sị na nwaanyị na-eche mgbe di wetara, agụụ na-agụgbu ya. Otu ahụ ka o si wetara ka a na-emekwa ihe a. Ọtụtụ ndị ọzọ a na-ebilitekwa na-abanye na otu ọgbọ, ọ na-aga. Otu ọgbọ nwere ndị nke bụ na ụzọ si ebe a ruo ebe dị otu a, ha nwa ga-ata efuru ntụtụ taa na ha ga-arụ ya kee ụtụ. Ha kewa otu ahụ, onye ọbụla nọ n'ime otu a ebiri ha ahụ ga-aweta ego ahụ ewere kwụọ ndị ga-abịa arụ ụzọ ahụ arụzie. Edekwa ihe gosi na ọ bụ otu dị otu a rụrụ ya, otu ọgbọ dị otu a rụrụ ya. O nwere ike ọ bụrụ ahịa, o nwere ike ọ bụrụ ụlọ a na-ezukọ eme ọgbakọ nke a na-akpọ town hall. Ọtụtụ ihe dị iche iche. O nwere ike ọ bụkwa ọkụ latrik, ha nwere ike dọbata ọkụ latrik n'obodo. O nweghị ihe ndị otu ọgbọ na-anaghị eme. Ya mere ha ji wee baa ezigbo uru. Ndị otu ọgbọ na-enyeretara onwe ha aka. Onwe nwanna nọ n'ime obodo aka na-adịghị ma ọ bụ nọ n'ezigbo ọrịa, nke bụ na ego eji agwọ onye ahụ abụghị obere ego. Otu ebiri dị iche iche ma ọ bụ otu ebiri ma ọ bụ otu ebiri abụọ ga-anwe ike gbakọọ ọnụ si na ihe dị otu a anyị agaghị ekwe ka irie nwanne anyị a, ewepụta ego mee gịnị, were gwọba onye ahụ ọrịa. A ga-agwọgide ya ọrịa ahụ. Ya ọ bụrụ na ọ gwọta onye ahụ ọrịa ahụ mma, ma agwọtaghị ya aga n'ihu, maka na ebe ọkụ nyụrụ awụsa ọwa. Ihe a ka eji ama ọtụtụ abịa n'obodo asị gị nwere ike ruo ebe ọgbakọ, ụlọ a na-enwe ọgbakọ nke mkpọrọ town hall. Ị nwere ike hụ ede aha otu ebiri rụrụ ya, ede ha na ya amara na ya. Ya bụrụ ọwụ ụzọ arụrụ, edekwa aha otu ebiri rụrụ ya. Ya bụrụ ọwụ ụlọ akwụkwọ ha rụziri, edekwa aha otu ebiri rụrụ ya. Ya bụrụ ọkụ latrik ka e wetara, edekwa aha otu ebiri rụrụ ya. Ihe ọbụla ha mere n'obodo a na-ede aha. Ihe a bụ gịnị? Iji mee mgbe ha mechaziri ike gwụ ha, mgbe ha katara ahụ bụrụzie okongwu agadi nwoke, ụmụ agadi nwoke, ha kwụsịzie ịnọkwa n'otu ebiri, ewee nke a na-echeta ha. Obodo dịka Ọhafịa nke dị n'Abịa steeti eji ya wee mara ha. Iruo obodo ahụ ọ dịka obodo ofesi, n'ihi gịnị? Ọ bụghị gọọmenti rụrụ ha ihe niile ahụ ị hụrụ ha ị na-aga n'Ọhafịa hụ. Ọ bụ ndị otu ọgbọ, ndị otu ebiri, ndị otu uke nọ n'ime obodo ahụ dịgasị iche. Ndị otu ọgbọ na ndị otu uke nọgasị n'ime obodo ahụ dị iche iche, ọha na-agbakọ ọnụ eme ihe a. Iruo onye mba bata ọsị na ebe a ka gọọmenti na-awụpụ ego, ebe a ka gọọmenti na-eme nka, ebe a ka gọọmenti na-eme nke ọzọ. Mana otu abụghị n'ezi, ọ bụghị gọọmenti na-eme. Ọ bụ nwa afọ amụrụ n'obodo ahụ gbakọrọ ọnụ wee hiwe otu ebe dị otu a maọbụ nke ọzọ. Ọ bụ ha na-arụ ihe ndị ahụ, nke mere na otu ebiri agaghị ala n'ala Igbo. O nweghị obodo ọbụla na-eme otu ebiri na-eji egwu egwu, maka na otu ebiri ị na-anụ maka ya, ha na-adị ka ụmụnne, otu nne na otu nna mụrụ. Iji gwa gị nke bụ eziokwu, o nwere ọtụtụ ihe nwanne ha ṅụfọrara ma nke ṅụfọrọ ha arụ otu nne otu nna na-agaghị ama, ma ọ bụ ihe na-akpagbu ha na-agaghị ama, mana onye otu ebiri ha ka ha ga-akọrọ ya. Iji gwa gị na o nwere ihe dị ka alọ jikọrọ ha n'etiti ha onwe ha. Onye nka na onye nka na onye nka ha na-eme dịka ụmụ ejima, ha na-eme dịka ndị ofu nne na ofu nna mụrụ. Otu ebiri, otu ọgbọ na otu uke amaka inwe ya n'obodo. Obodo ọbụla na-enwe ya kwesịrị ịgba mbọ jisie ike ka ha dị n'ume nwee ya, maka na ha na-enyere obodo aka. Mmepe obodo ị na-anụ n'ọtụtụ obodo dị n'ala Igbo, ọ bụ ndị otu ebiri, ndị otu uke na ndị otu ọgbọ rụpụtasịrị ihe ndị ahụ. Mana emechaa, ndị na-amaghị, a sị na onye na-amaghị ebe eliri ozu ọbịa osi n'ụkwụ ala na-abụọ ya. Ndị na-ama ha mgbe e hiwere ihe ndị ama ha mgbe e ji rụọ ihe ndị apụtasị na gọọmenti ebe a ka ha na-atụfusi ego, ebe a ka ha ego niile ha ji ekwesị iji wee rụọ ndị ọzọ ọrụ ebe dị otu a ka ha na-etinye, maka na ha ama. Mana ọ bụ ihe onye na-ama ọ jụọ ajụjụ, ibezie ụwa na-aga, ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya. Otu ebiri amaka n'obodo. Ọ dị mma ịbanye. Ọ bụ emume maọbụ omenala dị mma. Ọ bụghị omenala a na-egbu mmadụ, ọ bụghị omenala a na-akwafu ọbara. Ya mere m ji wee kwado omenala ahụ. Obodo ọbụla na-enweghị ha gbaa mbọ jisie ike, ha biko banye nwee ya hiwe, maka na ọ bara uru. Ọ bụrụgodị mgbe a ka amalite ndị site n'afọ 12 ruo n'afọ 15 na-agaghị akarị afọ 15 bụ ndị hiwere otu. Ọ na-enwekwa otu ihe ha
a na-ejikwa echeta ha. Ihe dịka ụzọ ruo ahịhịa, ihe dịka ụzọ mmiri, ma ọ bụ ụzọ esi aga ebe dịgasị iche iche n'ime obodo. Ọ bụ ndị ụmụ ntorobịa ahụ nọ afọ 12 ruo n'afọ 15 ha nwa na-asụchasị ya. Urukwa ha na mgbe o ruru, ma ọ bụ ruo mgbe ekeresimesi na-abịa, ọ bụ ndị a na-eme gịnị? Ha na-asụchasị ya ebe ahụ o wee dị ọcha, bụ n'isi ihe ọbụla ma ozi dachara ụzọ, ọ bụ ndị ahụ na-arụ ya. Nke ahụ bụ ihe ha nwere ike imenwu maka na ha ka na-etopụta. Ịgwa gị eziokwu, o nweghị otu ebiri nọ n'ime obodo na-enweghị ihe ha na-arụpụta. Ya mere eji asị na tupu abanye otu ebiri, ọ ga-enwerịrị otu ihe ma ọ bụ ihe ọzọ onye ahụ ga-enwe ike imenwu. Dịka m si gwa gị, ndị Ọhafịa na ụfọdụ obodo gbara ha gburugburu na-eme. Isi nwata ngwa jee gbata nnụnụ, ịgbata nwa nnụnụ na-enwe onye nyere ya aka, ama na nwata ahụ etopụtara ihe eji mmadụ eme. Otu ebiri amaka. Ọ bụghị ihe a na-asị nwa m ị gaghị esokwara ha, o megidere okpukpe ndị ụka. Mba, o nweghị okpukpere ndị ụka o megidere, maka na ndị otu ebiri na-eme ọtụtụ ihe eji ama atụ. Ha na-eme ọtụtụ ihe eji echeta ha. Mgbe ọbụla ọ bụ ha karacha dị ndụ ma ọ bụ karacha nwụọ, asị na ndị dị otu a akpọọ aha. Dịka m si gwa gị, otu ebiri ọbụla na-enwe aha n'ala Igbo. Aha ha bụ maka na aha mmadụ bụ ihe eji mara onye ahụ. Ọ bụ aha ka eji echeta ha na ihe ha rụrụ mgbe ha dị ndụ. Ya mere ka anyị niile kwado otu ebiri. Ọ bụ omenala dị mma, ọ bụ emume dị mma n'ala Igbo. Otu a ka ọ ga-aha m n'ọnụ. Ụbọchị ọzọ anyị ga-ekwu ihe gbasara ụmụada. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe amara. Ụbọchị nta ka eme gịnị? Ka a chụọ n'Owere nchi. Ngwanụ, ọ ga-adịrị anyị mma n'Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma n'Afọ, ma dịkwara anyị mma na Nkwọ. Ihe ọma niile anyị na-achọ anyị ga-enweta ya. Mana dịka m si ekwukwe, onye ihe ọma mere nwanne ya maọbụ nwanne ya enwee gịnị? Ya enwe obi ụtọ, ya ekele Chineke, so onye ahụ ṅụrịa, maka na nke e ga-eru ya ka eleghị anya nke Chineke nna bi n'igwe ga-emeri ya nwere ike ịka nke o mere onye ahụ o so wee ṅụrịa, onye nwere obi ụtọ n'elu isi ya mgbe o nwere emere ya nke. Ọ bụ otu a ka ụwa dị, ọ bụ otu a ka Chukwu si arụ ọrụ. Ngwanụ ka emesịanụ. Daalụnụ.